wepụlụ ụmụaka 13 before m wee nụba ya, mana m amụrọ. Ofu nwoke sị m na ya na ogologo eze na-alụ ọrụ na ya bụ injinia, ịghọtago. So mgbe ụfọdụ ya pụọ, ya ga-anọsi months, ya wee batakwa, ya na-abata na-apụ. So ya bata one day for this girl, magolo like anya nnọọ, maka na ya bụrụ mmadụ nwaanyị too much and then ya da achụ nwaanyị rinne. So ka a jesiala bata for this girl, magolo gwi okwu nnọọ okwelu, maka na ya nọrọ anọ ihe dịka echi niile nye nwekwa emergency call ya pụkwa, abụghị ya tago. So kwana ya wee mesie wee chigetekwa azụ mgbafa na ya na-alụ ụlọ n'ụlọ, ya wee lụgodo na ya lụsịa, si na ya chọzi isi n'ụlọ na-ejezi ọlụ, ịmagolo na-eje na-abata. So mana mgbe ya na-agwa anyị ihe a, ya dị 39 years old, ndị befa na-awọrị ya ya nụọ nwaanyị na ibi ya karịsịgo, ya wee decide ya ka ya nụọ nwaanyị. So ịmagolu ofe ibongi ya na this girl sele nwa se wee nye ntị, ha na-etie wee sị na ihe a bụkwa ihe a chọrọ na nwaanyị. Ya wee sị ka ya mee ego ozugbo ka ndị befere anya aka n'ukwu, ya wee je wee mee ego this girl ya na ya na-abụ bili kpakpakpọ tụlụ ime mụọ nwa. A na-ekwu ọtụlụ nke abụọ mụọ nwa, ọsị m nne so ebia jele ọlụ wee nwee accident wee si n'elu wee daa. Ịmagolu ọ bụrụ na ya merụ arụ too much, mana ya need break ịnọ n'ụlọ wee heal. Ya wee nata n'ụlọ wee na-etriti na the first day ya pụrụ jee na bak ya je soro ụmụ okorobịa ibie ṅụọ mmanya, ebe afọ ka fancha niile nọ, nwunye ya wee gata. Ozugbo nwunye ya gatara, ọsị m duto na ya nọrọ n'ụlọ wee tọọ, bụrụ mmadụ niile maara onye ya bụ. Wee bido wee patuo nwunye ya wee kọba. Ọsị m nne na bọsị izizi na ya kụnwụrụ akụnwụ, asị nwa nke na-efeghele dị na anọ n'ọnụgo di. No one guy, unfortunate guy, isi outside bata ọmara onye ọ bụ wee dagolo wee nụba. Hey, ya tụọ onwe ya mbọ, ofu kesi na toilet ụmụ okorobịa niile. Ya sị ofu kesi na that guy na-ebeli emegbugolie, na ọ bụ na obi iri ọya ya malụ na the best. Ọ sị bụ nne ka a na-alụ that day na erirọ nyo. Nye cheketa ife a na-eme na ya mụrụ, ya na-ene this girl. Olukwe chie niile ya pụkwa na the same place jakwa nọlụ. Na ya na-ejepụkwa ejepụ, si apatukwa akụkọ ya afụkwa that guy, one of the guy ya na ha na-agbakọrọ ihe a yesterday. Ya wee jụbịa si achekwelo that girl unu na-ekwu maka ya yesterday, kedu ihe unu mean by no toilet ụmụ nwoke niile? Si this guy wee butuo akụkọ. Ọ sị m ka a na-akọ ụmụ nwoke ndị ọzọ na-abata na-akọ. Onye nke na-asị na o telie ime, onye nke ọzọ si na o telie ime, onye nke na-asị na nwaanyị obiọma ayọrọ anya onye, onye nke na-asị na afịa bụ hapụkwa m ịya ọdọbalụ gị mgbe dike. Hey, Chineke nna m. Onye nke na-asị na this girl abụrụ mmadụ. Ha wee kọba onye nke na onye jesie pụta ọgwụ ibie n'ihe mfat na akpịchịlị ya shuga dike. Akpịchịlị the girl shuga dike, ya ala ike ọ nọ n'etu ike a na-ata ya pịrịpịrị. Hey! Ọdụ nwe ihe nke a ụmụ nwoke kisantel dị unu n'isi dị egwu. Ka nkọgodo ihe na-akọ na-akpọkwara m afa. Chineke, ọ sịbe wee kọba akụkata gị gwepụta fon ya teepube ihe a na-akọ maka daske. Na ọ nwere onye ma na ọnwụnye o, na ọ nwere onye ma na ọnwụnye. Ọ sị m nne, hey! Ọ sị kekwụla ọtọ gwe ya. Ya teepusiala the thing ya wee naba. After 2 days ya wee kpọọ nwunye wee chụba ya. O wee bịa ka ọ gọọ ya wee wepụta ife ya teepu wee dobe. Ọ sị m nwaanyị a wee daa n'ala wee yọba. Ya wee jụbịa, o wee bido n'isi wee kọba etu a si ewepụ ụmụaka, na ọ na-abụ onye tobe ya ime, onye si na ọ ga-anị anya enye, ọ bụrụ na nyechighezi azụ sị na ya ma nne ya na-eje wepụ. Ọ sị na ya bụ ọkwanụ nwa
na onye okwu ha na-agwa ya na-adị ya mma. Mgbe ụfọdụ ha ebebe akwa, nye ejele maka na fa na-ebe akwa wee nye ha. Mgbe ụfọdụ ha achọọla ya ego. Mgbe ụfọdụ nke a nwa sị na o jikwenye na o jie na-ayọ biko sekpulu ala. Ịmara nnọọ nwaanyị obiọma, onye ya ọnya maka na ọ na-ebe akwa onye. Ọ bụrụ na mgbe dike nkwụlọtọ iji di aka bebe akwa onye gị. Ọ bụrụ na isi a na ọ na-egbukwenu gị mgbe na ịma nlalụ ụra abalị onye gị. Ọ bụ na ihe o wepụgoro bụ 13 wee mụọrọ ya 2 ọkwa ime 15 ka dis girl togo. Ọ sị m nne si ọ gafee na o nwere ebe nwunye gafere ama na-akọ akụkọ. Ụmụ okorobịa were ya na-akọ akụkọ. Ọ sị ọ na-agafe ụfọdụ a na-emekwa ya si ya asị na nwaanyị ga-abụ nka na abụọ onye. Ọ sị m no wonder. Ọ sị ya na-eme ego those girl. Ndị mmadụ kụkọcha aka na-efifio n'isi ya na-asị kedu nwere ife melụnụ nwere ife melụnụ. Ezi n'ezi anụba ajụghị ese wee nụọ. Ọ sị m nne na ọ bụ na mami ya nọ ndụ na ọma ndụ si otu a na ọkwa na ụmụnne ndị nọchakwa saịdị bụ ndị na-asị ụmụ nwaanyị ndị nọsigo di magolo ụmụnne ndị nwaanyị jee nọ nwaanyị jee nọ nwaanyị jee nọ nwaanyị jee nọ ihe a wee mee maka na fancha niile nọ outside wee too. Ọ sị m nne na ịgwa m eziokwu na ọ nwerekwa ife nwunye emelie o na ọ nwerekwa ife nwunye emelie ebe ajọ ife mana ya nọrọ ana na o nwere anya ya ji afụtasị ya nọrọ ana ya na-ene ya na-eche na ebe a na-eje aṅụ mmanya na ada echezi maka ife ndị mmadụ ga-ekwu maka obere oge ndị mmadụ amala onye ya bụ na ọnya nwa bụ di ya na-aga ifela na-emie na ya dụrọ hapi na ada alala ụla na sinsi afọ na-emetụbe nwunye ya aka. Nwunye na-asị aka fadiloketi yes ọ bụrụ na fadiloketi ya ga-atọ n'ụzọ ya ma ntọ n'ụzọ na ọ bụrụ nke anwụbude nsogbu nke na ya n'isi na nke na ya n'isi kịta abụ maka ụmụaka ọ na-amụrụ ya yes ụmụ na-abụ ka ọ mụgodie ofu nwoke ofu nwaanyị mana ọ bụrụ ọbala o ji wee mee ihe a ka ọ ga-eji wee mụrụ ya ụmụaka. N'ọnya bụ ebe ọzọ ya na-eche ike wee kwụrụ ọtọ wee gwa ife agbujisie ya aka na ụkwụ ya wesị ka amala ife ndị mmadụ ilo ịbụrụ nwoke wee nụsị akụkọ niile anụnwa maka nwunye gị ma ụmụaka o wepụrụ fancha niile nkwụghalị niile anụnwa ị ka ga-aga n'iru na-anụ ya ka onye chụọ ya ka ọ nabaka ya nwee pisi chọọ nwaanyị ọzọ maka ihe o mere bifo wee bịa ka nọbịa ka onye mụchisi anya ike nọbịa kama ka ha riloketie. Ike gwụrụ this girl ọkwa kama jụtali wee bịa na mụrụ m ebe m ga-ebido wee kwuo okwu ndo na ihe honestly ike gwụrụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this guy aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.